N'usoro ngosipụta pụrụ iche ya na inwe ọmịiko ịkwalite ezi nleta ahụike, Sir Emeka Ogwugwo Foundation na njikọ aka n'ọrụ VOOM Foundation USA gbapere emume ha nke asaa ma bụ nke na-abịa n'ime afọ abụọ ọbụla, bụkwazi nke a na-eme maka nsogbu obi akpọrọ Heart Surgery Mission iji wee weta olileanya wee nye ezinụlọ dị iche iche enwere n'ime Nigeria. Ụmụaka 20 na ndị okenye 20 bụ ndị ritere na ya bụ open heart surgery ma bụ nke ruru izu ụka abụọ, dịka enwekwaziri ihe enyemaka ndị ọzọ banyere obi enyere ụmụntakịrị dị 10. Ka anyị sonyere onye nta aka anyị Ifunanya Nwankwọ maka akụkọ ahụ n'uju. N'okwu ọ gwara ndị ABS, onye ji ọkwa Executive Director nke Sir Emeka Ogwugwo Foundation, Oriakụ Chidimma Okoye, mere ka amata na otu a agwọgo ọtụtụ ọrịa siri ike 10 afọ ma bụrụ nke gara nke ọma ruo 98%, nke mbunuche ya bụ ịnọ n'agbata mana nakwazi ịgwọ ọrịa obi ebumpụta ụwa na-ewe $215 iji wee gwọọ ya. O tụrụ ndonye ukwu otu dịgasị iche iche dịka otu Child Aid Nigeria, United Nigeria Airlines nakwa ọtụtụ ndị ọzọ kpọzie n'oku ndị akajiakụ ndị ọzọ ịdọnyere ha ukwu ime ka ọrụ ahụ bụrụ nke ga na-aga n'iru. Director of Development nke otu VOOM Foundation, Dr. Sarah Nicole, tụrụ agbammbọ otu a ma rụtụ aka n'oke mkpa ọ dị irube isi nye iwu metụtara ezi nchekwa nye onye ọbụla awasịrị arụ. N'aka nke ya, onye na-afọ maka mkparịta ọbụbọ na mgbasa ozi n'ụlọ ọrụ Sir Emeka Ogwugwo Foundation, Nwada Ebiware Ụwagbe, chetara ndị bịara ịnara ọgwụgwọ na igbochi ọrịa obi bụ nke na-amalite n'ichekwa obi nakwazi ịdị na-enyocha arụ oge niile, dọọ aka na ntị gbasara ihe iti aja aka a na-enweta na-adịghị agwọ ọrịa ọbara mgbali elu nke ọma. Tinye aka n'ihe a na-eme ka wee fụ na ndị less privileged recover ime operation a wee nweta ya karịa na ụmụ anyị na-anwụsịsị. Site na Oraifite, Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa AB.